anya m ọzọ nke nwoke njebịa mma igbo ndị obodo anyị ana m n'ebe mmadụ n'ọbụ mbụ nke nwe ka anyị eji edu ụta azụ n'ime 220 dị amibe na anya bawara ọgweli enyere anya bawa 220 ọbụma anya bawa 220 bawa tọlọ obodo ka anyị malịba ya alụ onye ka m ji agwa obodo anyị mmibe na mmabụ agala maọbụ n'aka m ime 220 ka m bala ọbụma mbebụla mala m bibe ngwụbụlụ mbụ amibe m na ọ bụ mma ụbụlụ si n'ime 220 anyị watọlụ obodo ka malịba ya alụlele obodo chiwubazebele onye ka na-akọwa odogwu nwanne m ebe anyịrị chiwu obele nwa ebe anyịrị chiwu anyị nwesị na anyị ya dụọrọ igwe obodo anyị bụ ekwelinye amibe ọba anyị ngwu ka nwa ebe ibe anyịrị chiwu ngwu ka nwa ebe anyị ebe anyị osoligwe bi nwelarụ n'ama obodo be kelebia n'ego ji nwee gwozi na ibe ebule bụ ebugo na mụ ya esi ọnọbụ gawa ngwa ngwa ka nchu oge ejimohu obodo mbe kweta ya ka nji nwee dọta ka mụ na ibe anyị na mbọ nọlia na anị m agwa m ibe ka eji nọlia ka mmalibe mma lụta amala ka chiwuzebele nwanne m ibe anyị oke juwu ọbale na obele nwa ibe anyịrị ojiwo ngwụ ka nwa anyị m ibe ndebe anyị osoligwe bi nwela n'ama ọnọdụziwo nnogwu ibe anyị na ibe zụrụ na-azụ onwa ọ bụ nga n'aka m ọ chọrọ ka mmale okechukwu ọbụla mụtawa nwa nwere mụta ibe anyịrị ojiwu na bienye ya bibe anyị wee bụrụ ọkpara nwa ya ma okechukwu anụrụ nwa nya ngo ọ jiri ime obodo jebe ọlụ obodo jebe ụlọ oyibo n'ime Ọnịcha obodo bụ alụchawa amibe lụsịa alụta ibe obejilini nwa onwe nata si n'anya ya wara olugbo ka anya lụọ ebe ọ bụ chụwa ka nweli obodo obeje alụọ amibe beje mgbara welụsiebe ahụ welụbọlụ ubi belụsiebe ọ bụ balụ olugbo obesiebe ọ bụ gazie obodo ọbabụlịbama amibe ọba mụ nwa gbamụọ na ebe anyịrị ojiwo okechi alụwo n'enu lụsịa ya obodo je ebe obodo je alụgbo nọ ọzọ ebe ahụ bejide ịbanye obele nwa wedulu n'ebe anyụ mbedulo gbasị n'ịbanye ya n'obodo ndị ọcha ka o jee India ka o jee achụ aka ụwa obodo beje gwuo belusi ebe ọ bụ ka ebe eli aka nwanne m ebe anyịrị wee lụsie ebe ọ bụ rala okenye wee gbazia mgbe ọgba nata n'ụlọ obodo udobede akụzulu na-azụ nwa na ọbụla ibe eji iwu kwulu ọdịgide na-akụ ezugo na-adụ elu nwa aka ka nkọwa ịbanyere ojiwuo aka m nọ n'egwu ebili egwu ka na-alụ ma mma nwere ibe ọzọ nchikwolu denye ọnya ka nji jele nwee bịa ngwụga nwatakịrị obodo ojembe nnohu egwu na-etili ndị igbe hụ nye aka anyị ka na-etio ịgba anyị na-etili ndị okolobịa ndị aka ji iwe ọkwa nye aka mbụ bịakwutebe anyị obodo obekwetewo nwanne m banyere ojiwu na egwu mbọsi nio na eberebe ọịgba m ka na-alụ mbụ obodo ọbụla ibe mmalibe egwu aka m nọ n'ebe nọ mbe mbụ anyị banye okechuwe ọ bụ egwu ka m na-agụ m ụwa ju onye ka mbụ bịakwutebe anyị nwanne m tata ka anyị lụọla ya ọlụ ka anyị lụọ ka anyị na-eje ọlụ ka anyị lụọ ngwa ngwa gbagwudo iru anyị agbagwudo onye ka ji ime n'ụbọchị ibuola ọ na-abụ ebuola oche ebuola ọnọdụ oyimechi na-eme m ka nka na-ebe nke bụ ịgba ibe anyị egwu ka m na-edelite ibe m oyibo ndị eti ajibọ m ka nka na-ebili ka anyị nje ka nne kene ebe anyị nwa m nwoke judalụ oyibo anyị na-alụ ọlụ mba na ndeme ebe anyị na mma gbago egwu 220 mbido tie anaba alụcha mmimbe avara ubi ọụda eji alụ ọlụ ka na-eme ụwa bụ nlọ
onye ganye igwe ma ọ bụ na male ọsabụla agụ ọya abụlele ma ọ bụ ọya eziokwu ka ọ bụ ụmụnne m na adị m agwa ma ọ bụ na male ugwu obeli n'ọjị ọ bụ osi aka gobele ọbụma ozi ọjị ka nna ebe adị m emere ebe mụlụ nje ịgba nta na chimekweterie onye gaji igwe ma ọ bụ na male adị m achụ nta enyi n'ụwa m mgbe na-achụ nta enyi mbe ụmụnne m na ọ na-ebu ọnụ m igbo mgbe mana oge o ji igbu anụ ụmụnne m wee solie ka anụ ya na-enye ibuke amali na-eti ọnụ anyị jọnụ ibe nji bili okechuo na monde mbe oive nje eti ọnụ anọ m na egwu ebili oigba mụ na chi m ka nka na-akọ oive na-eme mbụ gidigidi ibe ji m onye ka nji igwe ọnụ ka nka na-ebele anyị meke na okechu ebe anyị ndalụ ọ bụ ebe anyị okechu wose m gatava unu ọ bụ ndị wancha dị na mawancha ya emekolobia kwudoge m ọ ndị obukali na nwatakịrị ọgbaka eji eti ọnụ taa ụgbọ nne ogwu ka nweri ka anyị nọ ụgbọ ibe nje ebi ọnụ ịgba ọzọ na-enwe atili bịanị nwa m dara na m okolobịa ọma ọbụla bụ na eberebe oyive na-ete mgbe anọ m n'egwu oyive nje eti ọnụ m sọnde na anụ ọnụ mmanwụ ịgba m na-eti ọnụ m onye gaji ji ọnụ ibe nji n'aka onye bụ chi Antoni enwe ọba ọmụ na-eti ọnụ m anọ m n'egwu ebili nwee nwere ime eze echi bịanụ ọ ndị ngwu ka nweri ka na-ebe ọịgba nje bịa nwụta ebe anyị rọchikwu ọngwu ka nweri ka nọ ama igbo solevi nwee larụ n'ama onye aka nje eti ọnụ mma igbo mbile oyive nje eti ọnụ m onye dịka Chukwu onye dịka nwa ikwebe odo ngwa bụ anụ egwu ebili m nwa mmụọzi ana m ịgba bụ mmanwụ ọzọ okolobịa ebunike nwa ikwebe odo na ọ bụ mmanwụ nkili ọmma ọbụla bụ n'ebe ebunike nwa ikwebe odo mma anọ m n'ebili ọzọ okolobịa na anụ ebili Ijamba egwu anọ m n'egwu mbọsị mbụ m na-etele ndị mmalị m asamala na-eti ọnụ m onye ka nje eti ọnụ azụ ka bịa azụ ka hụrụ ọghala ọ nara kedi ọịgba mụ na chi m ka nka na-ebeli azụ ka na mmanwụ na-ebe mkpu ka na-ebe ọmmanwụ mbọsị na mmanwụ nkili ọmmanwụ aghasị aligom odogwu n'imbia onye ka nje ebe ọnụ na ọgala bịa na odogwu n'imbia bụ anụ egwu ebili ọịgba mụ na chi m anọ m na egwu ebili ọive nje eti ọnụ onye aka nje eti ọnụ m ebe nnọọ n'ebili anọ m n'ebe na-eti mbọ ya dịka Chu nwanne m onye dịka nwa ogbu ọra bịanị tilo n'India ọmmanwụ mbili ọmmanwụ na-apụ apụ apụvago anọ m n'ebe nọ mbe mba n'ime eti ọyịgba na-etelebe anya Okechukwu ka ọ sị ka m ụlọ ote ndị ọyị ya ndị ncha dị ọbụma onye ka nje eti ọnụ ibe nje n'aka nwaze dị igwe nwe obi ite putuputu egwu ka na-eti n'ọnụ m onye ka nje eme ọnụ oke ite nna ọịgba mụ na chi m ka nka na-ebe ọ na-abụ onye zuo mba yọ ya mkpọ mere onye yọli anya ụdị ọja adịbu onye ka nje eti ọnụ ibe nje n'aka Chikelo nwanne m anọ m n'ebili
ikolo nwa mmegbago nọọsụ bịa nwara metiti bịari oyi nọrụwo maka nna jụ oyi ve mmalị mkpe mbụ ka nna ebe ọ bụ egwu mụ na chi mụ ka nna alụlụ ndị nọ m nso onye ka nje eti ọnụ ibe nji n'aka juje hụ nwa ịgbago nwa mụdara bịa amaghị nwa ịgbago ngwa ngwa na egwu elu egwu mụ na-achị mụ ka nka na-ebe oyi ibe na iji izili mụ bụ egwu ebili onye aka nje eti ọnụ maka ịwanye nwanne m obodo na-agwa ịwanye na nne m nnene ndị bụrụ m onye ka nje eti ọnụ ibe nji n'aka juje hụ ma na-eme ọka nwamme ihu ana m bịa nne egwu mụ na-achị m anọ m n'ebili odogwu ndị a eze ụmụ ọgọba anụ ọ na-eja mba egwu anọ m n'oti egwu anọ m na akpalị m ọma ọbụlapụ na agbọtụrụ unu oyibe mbụrụ mbe mbụ ka m na-emeli ebe anya ọbụma nya ka m na-emeligo mmadụ ncha onye ka njem ọnụ ebe anyị bịa ebe anyị nwa ọba eche ogodo ọdụmodu n'india bụ anụ egwu ebili aka na-enye enye ọmụ egwu anọ m ịgba mmanwụ na ana ngozi aka na-enye enye na ana ngozi dị ngo onye ka nje eti ọnụ peta okeke peta nwandị ndo bụ anụ egwu ebili peta okeke nwara ma bịa odumodu n'india ọgbụgbo ọmụ na-achị mụ anọ m n'ọlụ ọ bụ ego na-alụ n'ọnụ m ka na-alụlụ ndị mụ anya onye ka nje eti ọnụ ma anọ m n'ebili eke na-agwa lọle bịanụ bichọpụ ndị ngwa ngwa anọ m n'ebili odogwu na Kenya bịa n'ọnụ m ọmụ ebili ọ bụ obere nwa ebe anyị rochikwu ọ sị m kene ndị dị mma na nna bụ ọbụma ọ sị kene ụmụnne ndị nja na-elikọ iwe ọbụma onye ka nje etu ọnụ ibe nji n'aka jensa ahụba nwa ọgaraba ebolisi nwa ọgara ọ bụ ụmụ na-eti aligo ịjamba egwu na-eti mbụ ka na-etili ndị mụ ya onye ka nje etenu ibe ndị n'aka ngezi nwa chọma akụbike ike n'india bụ anụ egwu ebili ọhịgba mụ na chimuka na mgbọtụ ọ bụ ịgba ebe anyị nwoke chuji igwe ozi ọ sị na ngwụka nweghị osoligwe ebi nwe gbala egwu anyị na-etiri ndị gwekọsị ka etielu ụmụnne enye onye ka nje eti ọnụ m azụ ka bịa azụ ka nwamme bụ kapabụlụ bịa nwara metiti dị na anụ egwu ebili ikeri ndị a ọ bụ egwu ka nna agwụ n'ọnụ m enugo aka na-enye enye ya na ụgwọ sodolie onye ka nje eti ọnụ ibe nji n'aka onye ka ba nne m bịa nwa ịmachibe ọmụ egwu ọra m ọbịaba n'ọnụ m anọ m n'ebili ikeri ndị a ọ bụ aba ka nna awụ n'ọnụ m onye ga-eji ahụ mmanwụ ka ji na-abịa nwa be nna ọmụ ebili nwa obugwe na anụ ọnụ m anọ m n'ebili ọhịgba na-etiri chi m ga na-etili ndị mụyalị m nwa be nne gọsọ ndị atelebịa bụ ozu ndị Igbo niile bụ anụ egwu ebili m Ijamba bụ oti egwu nya ka ọ nọ onye ga njem ọnụ ibe nji n'aka ọfọma agwọ ụbọ
banụ egwu ebili dikeli nwa igbo nnọọ ị na-anụ egwu ebili ife na-eti n'ọnụ ka m na-ekolo ndị obodo m n'akọ onye ka nji ibu ọnụ ka nji n'aka zasịrị nwa ọgwụgwụ ụba mmiri ụba n'egwu ebili mmiri nwa ọgwụgwụ ụba ọmụ egwu ikeni ndị a ọ bụ egwu ka m na-alụ ụwa mụ onye gaji iji ọnụ anọ m n'aka anọ m ịgba mmanwụ egwu ebili ịgba na-etilebe anya onwe oke chuka na-ere na-ekere ndị ọsị m kenele ihe ọmụma onye gaji eti ọnụ ibe nji na-abịa jidova okeke nchụzọ fọ senior man ive na-eti mbụ anọ m n'ebili senior man ive na-alụ mbụ ka na-elote ngo senior man ndị Igbo ọ bụ egwu na-eti n'ọnụ m ka na-etili ndị na-alị m amamma na-akwa kele m nya ka nji onye ka na-eme mbụ anọ m n'ụgbọ ịgba amalachi m ka na-akụlụ ndị iji ahịa onye ka nji ime ọnụ m isi chụọ alọ aka ihe ọgụ mọnị ọ bụ mụ na-eti gba na-etila na mbara aka ihe ọgụ mọnị bịa ịgba igoli ego m isi onye ka nji iti ọnụ ma chọna ma na-ekwe otentiki ndị Igbo na anụ ebili ọmụ egwu otentiki na ọmụ egwu mbọsene mbe bulugbo otentiki na-ene egwu ọịja mbe egwu oti akpali mmanwụ na-ebe ihe egwu ụlọ ya onye ka nje etienu chinedu Sọnde bịa nwambịa taa na mụ ọmụ egwu oyive na-alụ n'ọdụ ka na-alụlụ obodo m onye bụ ọnụ nkịtị enwebe na ebe oyive na-eti n'ọnụ m ka na-akọlụ obodo m n'akọ eti ọnụ ma anọ m n'ebili ike trivat igwe ego ọdịna nwanne m igwe bịa eze okolobịa igwe ego ike chukwu ikolobịa nwachi ibulu ebu ibugo oyive chizili m mkpe mbụ ikechu ekene gị ka m na-ekwu ikechi igwe ego ọmụ egwu Ijamba egwu eze na-akpọ arodeme aiki igwe ego landlọdụ anya sabodogwu landlọdụ na ọkpana m mmanwụ ekene gị mgbara tụọlị n'ebili onye ka nje ama ma anọ m n'ebili oyive njeke n'igwe ego obele nwa ọ ga-elamụlụ igwe ego naanị oborove igwe ego jeli nta ego na nwatakịrị oge echi ji gozie nye ndị osi m wee bịa onye ga obutere ego Igbo ka ọ nata n'ụlọ nna mụrụ aiki bụ anwụrụ oikeju na akwa ya ama ibe na nne nye eso ozili na nwatakịrị ebute ego ma papịa nye ezie ihe osi m na-eme ka ọ na mbụ mana o nwere ma omelichi igwe niile ọ bụ na anabaghị ncha ji si n'ụzọ onye na-eme mmadụ ka igbu onye ahụ ịma na isi gị abụrụ ụzọ gava igwe niile ọ bụ na ya eje n'ụzọ ahụdo ojii dị mgbe aikidibelenu onye ga nji ike ọnụ ihe nji n'aka onye bụ chi okeke ụwabarati odogwu na mbụ ịgba na-eti mbụ ọmụ egwu Ijamba na-akwa ife oji emekpele oyive nje emekpele ka na-eme oyibo mụ na-achị mụ arọ ndeme onye ka nje eti ọnụ chinonso bụ ọra bịa ịgba nje eti ọnụ ma anọ m n'ebili oyive na-eti mbụ gidigidi mmiri eji maka onye ka nji iti ọnụ ibe nji n'aka ahụ Sọnde ọkụọ ọ bụ mụ na-ete ba mmụ ọkọ ngwa na-agụ mbịa soko bụ na nọnụme mbe ya oyive na-eti mbụ gidigidi asamara mkpụrụ ebuteli m n'ọlụ
ọnụ ịvanye ogodo nwamme igwu na m bịa ọive na-alụ n'ọnụ nyabụ ekpili ọ bụ egwu ka na-agụ njeli ọive nji kpọsịa bịa nyabụ egwu anyị bụ ọnụ nkịtị mma igbo achọ ivere ma ọive anyị na-alụ mbụ bụ onye nyelọ nye ị na-anụ ọnụ onye ka nji ibe ọnụ m ibe nji n'aka ọhịgba mụ na-achụ oke m ka na-eche olise njem aka m ndụ samala m ibe ji mụ onye ka nji ibi ọnụ anọ m n'ebili ọ bụ egwu mmanwụ ka nọ ọmụọ ibe na-eti mgbara gidigidi nnọọ ebe anyị bụ anụ ọnụ ajụbọ onye ka nji igwe m igbo okechukwu ebe anyị bụ anụ ọnụ m nwoke chuo ọbọla ọgwụ ka nwa ewe ibe anyị rọchikwu ebe anyị nene nwanne gị na ebe nọ na-akpụ ya ịma na nkịta nọ n'uche nọ n'ụla ọnya ka nji agwa gị ọmbụ egwu na-eti mbụ ka na-etili ndị obodo m onye ka nje eti ọnụ onye gwere bịa jinio ịpọta nwa obuọra ịpọta nwa obuọra ị na-anụ ebili jinio ịpọta nwa mbụ mgbe egwu ebili egwu mbọsị mbụ mụ asamarịja mgbaba aga ọlụ ahịa anya ọ mbele ka na-agba o bụra nwa ajọ wọde bịa obi siti ndị Igbo ị na-anụ egwu ebili ọhịgba nna eteleva anya Okechukwu obi siti nwanne m ọmụ egwu ekene ebego m ụnụ daalụ ọhịba eji eche ọjọ ka nna emebe egwu m onye ka nje eti ọnụ ibe nji n'aka ọnịma eti ọnụ ji dọwọ odumodu nwa ụdọba ji dọwọ depresi bụ anụ ọnụ ibe nji n'aka depresi nwanne m na anọ m na-ekpele ọ ekpele na-ekpele Igbo na-ekpe ọ na-abụ onye ozuru mmiri ka o jelu aka ulu n'olu nwa ka na-akọ mike ya ọnụ ibe na-emele ejima abawa bibe na-emele ijima anọ m n'egwu ebilo ọ siri ibe nwa ọgọbala andị osi ka nhụ ndị Igbo bụ anụ ebili anọ m na-ebele ọ egwu nje etili ọnụ m ka na-etili obodo mebe onye ga-eji iji ọnụ ibe nji n'aka ọhịgba mụ na chi mụ anọ m na-ebele ọhịbe na-eti mbụ ka m na-etile obodo mụ n'ama onye ga-eji eti ọnụ ama mebia ọ bụ akụnja nwanne m ọmụ ebili onye amị nnọọ ịchaka na ebe ọmma blabụ aligo mma ọ ịchaka nje eti egwu ekpele ka dị m n'aka nlinwu onye ka na-eti ọnụ ibe nji bịa ga-ebu nwa bebe ga-anụ egwu ebili akụzuo ụmụnna ọmụ egwu ọyibe na-eti n'ọnụ m ga-ebu anụ egwu ebili ọyibe na-eti mbụ anọ m n'egwu ebili jebi ibe ọyibe nji eti ọnụ m ka na-etiri ndị mụrụ m Samuel ọdụ aka Samelito bụ anụ egwu ebili ọhịgba okolobịa m na-eti Samelito ọdụ aka ọhịjamba egwu ọma blabụ aligo mma ọhịjela ọbịa na-ebi mkpalụsịa asamala na-eti ọnụ onye ka nye eti ọnụ m anọ m n'ebe nọ ani m eti ọnụ ibe nọ ugbo mmiri ani m eti ọnụ ibe nji obele eze ọhịgba mụ na-achị oke m ka na-eti ọhịgba onye eti mmanwụ aligomibe edumubịa onye ka nje eti ọnụ na anọ m n'ebele maịka nwa ọbụla maịka mụ nwanne m anọ m n'ebe nọ bịani nwa ọbụla ike mụba anụ igwe alụsị ọhịa egwu na-eti mụ ka m ji n'aka nli mụ
onye gaje eti ọnụ ibe nji n'aka chibụzọ nwa gwalọ kotogbo banachi kotogbo ọmụ egwu ọhịba mụ na achịm ka na akụlụ m nne m asamala na-eche echi m n'oge ka chi lụọ ọlụmọlụmụ onye gaje eti ọnụ ibe nji n'aka bọọlụ nwa njava ọnwa nwammeata na m ọmụ ebili ọhịba mma egwu ebili onye ga na-eti n'ọnụmanọm n'ihe eji mụ onye gaji iti ọnụ ibe nji n'aka sọni nwa nze bụ anụ ebili azamani ba ngwangwa na anọm n'ebili azamani nneti ibe ji bịanụ ka na-eto aka onye gaji ibe ịgba mma anọm n'egwu aka Chukwu dị nwozelu Ijamba nọ n'akọ egwu mbọsị na-echu ọdị bịa dị egwu bọsị gom anyị m enye onyinye m wesịrị ka nye onyinye m bụ iti egwu uwe tiezi aka ya onye ka nji iti ọnụ anọ m na ebele m ọ dịwokọ na adị mbụ ọmgbebili ọhịba ndị egwu mbụ girigiri eji m onye ka nji iti ọnụ anọ m na ebele ebe anyị nwa Mike bịa ngwa ngwa ọhibe na-eti mbụ anụ ebili nwa mmụọba na m Ijamba egwu mbọsị n'igbo ka m na-alụ ọhịba mụ na-achị oke mụ mgbere mụ ya bịala ya iti ọnụmanọm na-ebili ọhive na-ete m ụbaka nwee ma ọmụ ebili ọmụ na-eti ọnụmanọm na ihe etili m akụzuo ụmụnna ụtọ abata ebe ahụ ọhive na-ekwu n'ọnụm ka nna alụrụ n'obodo m anọmgide na-echila abịa ahụ onye gaji iti ọnụ ịbanye nwa m okoye bịanụ Injina Ife eko ọ bụ evi ka na-alụ Ijamba bụ egwu onye gaji iti ọnụ anọm n'ebe nọ Injina Ife eko bụ anụ ọnụ m ọmụ ebili ọhịba na-eti mbụ ka na-arụtala onwe m ahụ asama na-eti ọnụ onye gaji agwa mala chimo mgborogiri m ihe eji m onye dịka nwa obelu ka nna bọtụrụ salaga ndị Igbo na-emu Ijamba egwu anọ m n'ịgba amala chi m ka nna arụtala obodo m gidigidigidi na-eti ọnụ onye gaji iti ọnụ ibe nji n'aka ahụ igwe dike nwa Silive sajenti bịa egwu na-ebili egwu Ijamba nọ n'ebili ọhịgba nje eti okolobịa ka na-egwu eji egwu eto okolobịa chimo ejiri uche eto okolobịa arọ nnọọ ọmụ na chimo arọ ebute ngwa ngwa onye gaji ibe ọnụ ibe nji n'aka eze nwa igwe ebe igwe kengi na anụ ọnụ mmanwụ eke gị nwe igwe ọmụ egwu Ijamba egwu mbọsị mbụ na-etibe ochi ọhive na-eti n'ọnụm ka na-etila obodo m ọhime eze nwa igwe onye gaji eti ọnụ ibe nji n'aka Chidozie nwa mmadụ aga ma dị ahụ nwanne onye na-eke ma Ijamba nọ n'egwu aki anya onye gaji iti ọnụ ibe nji n'aka John Choma bịanị nwasa atọ nnọọ nwamịata na amụbụ anụ na Ijamba egwugwu ọmụ na-eti egwu zoro ezo n'obodo tujuo nọdụ n'ama onye gaji iti ọnụ ibe nji n'aka Sunday dike bụ anụ egwu ebili onye amị nnọọ nwameze na amụ ị na-anụ ọnụ alụsị ọhive na-egwu ya ka ị na-eme ụwa bụ nlọ ọhive na-eze lọ ụwa bụ ya wọmụ n'ama
onye ka nji iti ọnụ ibe nji n'aka Collins nwanne Emeka dị senetọ ọmụ na-eti ọnụ Ijamba egwu ọmụ na-eti egwu mmanwụ na-agwụrụ ndị obodo m n'ama anọ m na-akwa aka onye ka nji agwụ ọnụ ma anọ m n'ebe nnọ Sọnde nwata akwacha aka banụ egwu ebili nwamozie na amụ bịa nwata akwacha ka osolo gala jelie oyibe na-ekwu n'ọnụ m ka nna alụla obodo m n'ama onye ga-enye eti ọnụ ma nọ m n'ebe nọ Edu Brazil nwoji aka ọba anụ ọnụ Ijamba egwu Edu nwoji aka nọ m n'egwu obiala Edu Brazil nọ onye ga-enye ibi ọnụ m mbe Saleze nọ bịa the young bi Onyame odogwu ọmmanwụ na-eti mmanwụ nọ n'akịa ọmmanwụ ka enigwe ka ịbụ ịnụgo mmanwụ ka enigwe na-ekere ọpụ gbabụ n'echi mmanwụ ka ijele mmadụ ekilimie ka nna gwa obodo onye ga-enye iti ọnụ ibe nji n'aka bụ n'usu nwaze enyi bịa ngwa ngwa injinia Chinemeze odogwu Nwachimeleze na-anụ ọnụ m ọmụ ebili odumodu ndị India ị na-anụ egwu ebili nwara mma etiti ọmụ egwu mbọsị n'Igbo ka na-eti onye ka nji ibe ọnụ m ibe nọ n'aka abago m ọlụ nji n'aka m ACPI nwara m ọbịa bụ anụ ọnụ anyị odumodu na ndị obi onye ga-enye eti ọnụ ibe nji n'aka ACPI nwara ma odogwu na mbụ odumodu na ndị obi ọmụ egwu nwanne onye kwela ọbalị Ijamba nọ n'egwugwu ọmụ na-eti egwu mmanwụ bụ ọmụ bụla abụ Ijamba nọ n'ọlịa ACPI nwara ma ọbịa leli odumodu gwakọta dela akwa o na m gaghị abụrụ chiwu ACPI nwara ma ọbịa kpatala ego igwe odumodu ike butela ego wee nata ọ dabalị n'ime ana Igbo wee luche ọ ka dị ike mma ibu ka o lie ego oji ndị oso ochie bụ wee jelibịa wee gbuo ma amụlịa sibi akwa nne ACPI nke ebezina akwa nne bụ ube nwebeghị mmalị mana ọ bụ ife dị Chukwu mma na-eme ọ bụ obi ichi ka na-eme bịa mala chimaro bute ngwa ngwa ka lụọ ngwa na onye ka anyị bịa mala mmụ ọhịba na-etilive anyị ka ọnụ ebili ebe anyị nwoke chuovele ngwu ka nweevi ozoligwe evibe wee larụ n'ama ngwu aka gọive anyị obejelibịa dịka mụ ka na-echi ka chikwukwe ọhịba echi gwara m ka mma alụ ndị obodo m ekene nze ekene igwe ọtụọli ọnụ ahụhịa ọhịbanye na ịmala egwere eti ibe bụ egwu nnukwu mmanwụ ọhịbanye na-etili ndị okolobịa ndị aka ji ibe ndị akụ karịa karịa etili ekpili ịma na ịgba bụ ịgba mmanwụ ịgba toite ọhịgba ntịlịda na obu ọra wee too ọnya ka na-eti ibe a nka na-etiri ebe ọhịgba ntịli igwe alat nji toite ọnya ka na-etili gị ebe anyị rọ echikwu ọhịgba na-eti mbụ ka nji ụgwọ ọhịgba ntịli ekele eti okwe eli okwe na be m nwanne ekirisi nwa ụda nji toite ọhịgba mụ na mmibe mụ ọnya ka nna agụrụ gị ebe anyị ka ịgbada anya ọma agịlịgịlị n'ebe ọnụ onye gaji igwe m n'Igbo manwụ ka anyị ga-ele mmadụ ekili nne ọmụ na-agụ obodo m ka malite egbula isi oyibe ji ete ọnụ ka anyị bili onye bilibe ebili Ijamba etuoli egwu che anọ m na egwu mmanwụ anọ m na ụgbọ m ọya ibe akarịla akpa bụ isi agwa obodo mụ ọ bụ oti egwu ka nna lọ abụ ahụọ m egwu chi m egwu ma mmiri m ọhịgba na-etili chi m ka na-etili ndị mara m onye ka nje eti ọnụ m ebe anyị rọbịalụ anọ m n'ebe nọ m kembụ ị na-anụ egwu ebili ebe anyị ọka anwe ịgba Ijamba nọ n'igwe alụsịa
ọịbanye nwoke nwe ba na ọ bụ mgbe egwu ebili mgbe egwu mmanwụ Ijamba na-arụcharebe akata ụdị ike mgba egwu nwe egwu anọrọ nwa m iwe mụzili chimo oyibe nyoluchi okemo ka ọ ya eme eze nwaanyị anọ nchim ngwa ahụ eze nwaanyị anyị butere m ọlụ na-ebi rụba agụ ebi ogoli m na-eti ọnụ m oge gbagote m nso emu ogile agba oje erumeru rute ngwa ngwa ka m lụọ asị a na-agbọrọ nụ mbe chikwu oke mee egwu ka na-etili ndị obodo m oyibe mụrụ ka mma alụ ebe ahụ ụdị chikwu ji nwedo odo obi ka anyị nọta onye gaji gụọ mmigbo na egwu na-adụ ọtọ mmibe ngwa ngwa o nwere egwu mmetiri obodo m mmibe ọzọ egwu mmetili m obodo m o nwere egwu mmetila na ugwu gazi odogwu eze aka nwere nwa Bangladesh odogwu ana m eche nwa Bangladesh ka ọ bịa ka mụ na mbọ lụọ ngwa ngwa ka m lụọ nwa Bangladesh na emu na Ijamba egwu ọmụ egwu eze mbe mbụ mgbe egwu ebili oluwoko na-elu mara obere mmụmụ ara ọbịa nso nlọte ndị nyere m aka nwanne chụrụ ike ahwalọ nwa Bangladesh anyị m echekweni gị oyibe ndị eti ajụbọ mani m eche ndị enyere m aka m onoko nwa agbọ ma eze okorobịa ọdụmọdụ nwa mgbọ ma Ijamba egwu ọmụna-eti ọnụ m mgbe egwu ọmụ egwu alụsị onoko na-edili ọyịba Ijamba egwu ọmụ na-eleta ndị obodo ndị enyemaka onoko nwa mbọ mma Ijamba nọ n'egwu ebelie onoko nwa mbọ mma na chikwu ngị bụ osisi bara ulu karịa nkwụ mmadụ amakwara ma emetụ aka na-arịa gbabụlechi onoko nwa mbọ mma bụ osi bara ulu karịsịa nkwụ dị n'ọhịa eso dị nwanne kemgba bụ osi nkwụ onoko nwa mbọ mma bụrụ agwọ onoko nwa mbọ mma bute ego mbute ikolobịa ezugo iyi oke na nrụ onye nna ya na-ebu isi enyi ya ebu isi atụ odumodu nwa mbọ mma Ijamba na-ebe nwanne kemgba egwu alụsị onye aka na-etili ndị obodo m ndị bụrụ m n'anya ogili m na-eti ọnụ m onye ga nji iti ọnụ ile nji ịka ya ogbu ebu na ebonye nwa gị tata aka na-echili ọnụ m na-atụ 20 ọmụ ya adụ ọtọ ọzọ mara ọbịa nkwe arọ ngwa ngwa oyibe na-agwa mmemme ndị mụrụ m obodo na ụgwọ alụ n'oge ọda ọngwụ ka nwe ebe anya okechukwu nwoke chụọ bọọle anọ m na-ebili egwu mmanwụ ka mbụ ejeli ejegobebe na ọchele ọnụ m mma egwugwu ana m eti asakpa mma ụbọ ndị m anọ n'ụwọ m ebe nọ mmụọ mmadụ eji na iwe eji akọ ọlụ na-agbala egwu ejiri egwu eji agba mma obodo emeghe egwu ngwụrụ egwu eji otu mmịba mmadụ agwụlị na agwụlị ndị obodo anyị mbe mmadụ eji na-ego ọnụ anọ m na ebele ejiri ọgwụ egwu elili ọgwụ na ahụ ga egwu ogile m na-eti ọnụ m n'aka nji nọrọ